wife material, husband material, 1000 yards, 100 yards, ọ na-ada. Mana abatazie na ya bụ alụmalụ, anyị amaghị ihe anyị ga-ekwu na ya. Ịgba alụkwaghịm bụzi ihe nọ n'ọnụ onye ọbụla. Onye tie isi na alụmalụ, ọ gaghị anọte aka o si na ya bụ alụmalụ gbapụta. Ọ na-akọwazi na alụmalụ n'oge ugbu a adịghịzi ka alụmalụ n'oge gboo. Ndị mmadụ a na-achọ ịgwa anyị na alụmalụ n'oge gboo kazi alụmalụ oge ugbu a mma. Mana echere m na mmepe mmụta emeela ka ndị mmadụ mata ọtụtụ ihe nke ga-enyere ndụ ha aka, tinyere ezinụlọ ha. Gịnị kpatara ịgba alụkwaghịm ji wee karịa na alụmalụ n'oge ugbu a? Gịnị kpatara ịgba alụkwaghịm ji bụrụ okwu akpụ n'ọnụ n'ọtụtụ ezinụlọ tata? Ọ bụ ụmụ nwoke ka o si n'aka ka ọ bụ ụmụ nwaanyị ka o si n'aka? Kedụkwanụ ka e ga-esi wee kwọrọ onye ukwu gwara? Dere anyị uche gị.